Jesus. Jesus. Hey. Oh! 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 Hello, dear friends. Welcome to Magnetic Dix TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 18th of August 2025, we, the team of Magnetic Dix TV, is bringing this news to you live and direct. It is happening in Imo State. Ndeby Imo State Tata Diego. Tata bụ Monday sit at home. Imo State dị egwu. Ihe na-eme n'Imo State gbagotere nwanne. A na-agba egbe n'Ọkigwe, a na-agba egbe n'ụmụaka. Okwuluọra, mgbe Okwuluọra bịara kwuo okwu si na kidnap ya na ụmụaka. Na ihe ji ụmụaka bụ kidnappers. That kind of a thing. And today being 18th, the security guys from the Tiger Base in Owerri, they entered into ụmụaka. Ihe agbara na ụmụaka today adịrọ dị mma, guys. It was very heavy in Omaka today. The gun fire, in fact, the sound of guns in Omaka today, the excessively excess. Now, I don't know how else to qualify it. The kind of gun, man, it did too much for Omaka today. People were running healthy scatter. Although, according to some news, the Biafran Liberation Army was on top of the situation because they gave a chase to the Musa guys. Although Musa guys succeeded in burning someone's house. According to news, they say that this house belongs to one of the Biafran Liberation Army in Omaka. So they barged into the compound, they set the whole house on fire and left. So the people that ran away when all these things were happening came back trying to put off the fire, but the fire has already damaged a lot of things. In Okigwe, it is still happening. In search of Gentle the Yahoo, they are looking for Gentle the Yahoo. They say that they must surely get Gentle the Yahoo dead or alive. What's going on, Mama? Aku yang ndiri ada mama. Yesu. Hata sopata kwa n'ime ọhịa edowa o. Ashikwa n'ime ọhịa pụta. Jesus Christ of Nazareth. And don't have me that army checkpoint carry. Ha mi mo para to ha bịara na. So guys, you can see these men on red. They not send anybody. Ụmụ ọma nọ n'ọgbọ. Ha nọ n'ọgbọ, guys. Ndị a na-agba egbe. Ụdịka egbe ndị a bụ ụdịka egbe these people bụ abroad obere egbe. Ndị Imo State anụjugo ntị ha. That is ntị ndị Imo State ejugo eju. Because enweghị ụdịka sound of egbe na ịga ha nọ n'Imo State. Ọmọ ihe a na-agba bụ woto. Guys, they mean. These guys, they mean. These guys, they mean. Jesus. Hey. Yeah, lunch I need to the time. Yes, a lunch. I need to go moda. Super moda, cookie, any lunch. Lunch are there about 17 lunch. 17 lunch. One of the hand and mother is. One of these are very home as 17 lunch as once a time. Although Gentle the Yahoo is down from food poisoning, according to news we got, Gentle the Yahoo said it from his mouth that they were poisoned from the meeting they attended. That is peace stakeholders meeting for peace to return in Imo State. So they were poisoned, but
Gentle Yahoo is not dead, he is still alive, and Okigwe is still boiling because they are looking seriously to make sure that they bring Gentle Yahoo down and some other commanders. In this video now, it is a voice recorder. Someone claimed that Gentle Yahoo and his guys kidnapped him and collected a lot of money from him when he traveled down to Arondi Zog. So he said that they kidnapped him and a lot of other guys. They took him to their camp, of which they extorted money from him before they were able to release him. So guys, you know, ndị Igbo si na achị igbu nwa nkịta na aga aba ya ajọ afa ka were wee gbuo ya. Every of all these Musa and Asadi guys are doing everything possible to make sure that they bring Gentle Yahoo down. A lot of things are coming up against Gentle Yahoo on social media, but with time we'll actually know who hence is clean. Is it the DOS? Is it Gentle Yahoo? Is it all these people that are fighting against Gentle Yahoo? Ikenga Uruagu and the rest of them. That speed. Lab after the jam of them was a shade. Lanka la shade about Frola Pubishi on Yamuriano. A bank Camuniano. Yeah. A bank Camuniano la Munya boy and a letter man. So move the bank. Johama made fruit. Come go for a top all I mention. Washimon ban, she okay. Hundred and my ban, shiny with the moon, my ban. I was the one bottle, she's in your quitty guy. And yet, the guy with that. I want one Uche. Okay, which one gentle? Uche. Okay. On a Utindo me a boy ban. So, yes. So, that's here. Lang than my pato corrosia, one guy G. Biazela Guaya, hero Juroi. Yeah, the guy side, the guy, the got with Teboya, a bar. Nah, Mazimu him, ma'am. I'm no Ziabia. Chinya good dear, my name, my young my Akotomaka. Some yonder res. Actually, key mention him. Blue mention before Kalashimo yonder res. The Quahilo social front, side the Cherubina Labia. That the Motangwara go Titan Destin. Maneti, Eti, the Salin. So, open my phone. Mobility. So, the guy, Samo Uchaja, Munya, the bears, Munya, which I forgot my bar. I forgot my one guy on your name, because Munya go to Hego. Where 3,000, yeah. I would more. Kangali was a little mention of our starter. Asham by a big boy and Tamud. I'm a pair dom and DG Pesoman DG Gologa. Mother, Mota. Mother, Mota. And then only Moda 2 to 4 plus the phone only. Yeah, plus driver. That how won't do lie. $1 but on your own line about Patu. Okay. Of your one. Pato Jigoni mention. Okay, off your one. Bahana made man opposite a couple. A home made at the moment in there, but those of Bella Debia dress them. So I cruise them door singlet. Kechemania, Tinishi side the Churubin, side the Omolol. Bagida, man, when I'm back because I catch the man. How bagida drop or machinery to allow motor. Abamiela, to on your bike room. And on your bike, I'm going somebody no lime bar. She no one yako, but take what I'm that a bar. Even at that time, my friend, and 3 days I keep room a bar. Oh, my God, my buying for what I'll be in your treatment or on your nose. They won't buy ya. My banya won't car chico dolalo. More muno. Okay, that girl. Yes, but I just know the voice in Chila window, you or that all I been had treatment. All I been in treatment. All I been, you know, my treatment, Lulu. I bang what I keep chanding, my they keep crying loud. Okay.
so ya bịakwa na ama voice mbịakwa mechila window nyo alakwa m afọ ya mgbe mechin ga-eburukwa ya pụọkwa so ọ ma dị ekipụrụ ndị mmadụ she know the place but ọfụchighị m Okay. so that is it so otu aka ha ji ma ha kipụ m 3 days ha kpọta onye ihe a ndị Anambra side ahụ Ụmụnze ọ dịwa mma na onye Ụmụnze ha kpọtara ọchị na ọwa ọgọ ebe ọ lụrụ nwaanyị ebe ahụ ka ọ lụrụ nwaanyị Ọ lụrụ nwaanyị ebe n'ụmụlọọlụ Ụmụnze ebe ahụ ka ọ jenta lụrụ nwaanyị na Ụmụnze ebe ahụ that man akpọtara the man la yo ha mekwara onye mma ebe ya nọ nka ya kipo the man ọ kpọtara onye Ezinna ji 2 boys sa chọrọ iso mmụọ gbawo ya share sendịrị mmụọ sendị he keep them ọ kpọtara mmadụ abụọ from Izọgụ ndị ahụ si ha lere Igbo na-eji 2 o'clock bịa kpọrọ ha nke abalị okay ha nọ there 2 weeks ebe before ma ọbịa then onye uhu ala nwanne sugburu gidi n'ebe ahụ for 3 weeks and before ha kpọta m mgbe a kpọtaziri m n'ụtụtụ ya la eru na mgbede akpọta nwamba ya akpọchi ga-emezulu mmere nne m Obilorie gogo ebe ọ ka kwụrụ ụgwọ ụlọ otu ụgwọ shọpụ lụọ ọba ebe a na so mgbe a kpọbatakwara disentịn na-ajụkwa gịrị ka m mere ka ọ na-ajụkwa so otu a ka ha jikwa kpụrụ the boy bata and anyị ncha akọchara anyị ịga n'ime ebe ahụ akọchara anyị ịga etichara anyị ịga ma ndị nkọf ma ndị etiri ụkwụ ma yes ma ndị etiri ụkwụ ma ndị etirila aka so anyị anọla ebe ahụ for 3 days o mere onye gara onye Hausa side TV ha ga-aga bute mmanụ n'Okwele onye Igbo mede mmanụ ndị a jide divert anya akpụrụzi onye Hausa ahụ bịa by then jentụl abịa ihe dịka today si na onye anyị hụrụ akwụ iru ukwu hụ edi ahụ ọnụ onye anyị nle respect and because of that gonsia ha na agwọ ọgwụ gonsia ha na-eme nka gonsia ahụ kidnapper gonsia ahụ nka ihe mmeni hụ na anyị ọ bịara anyị hụ niile a ga-egbu anyị egbu ụlọachi ọchọ makwa ihe elu egwu chabịa ma ịhụ ma emọda lekwa na nke wa ndị ha obodo m ọwaga ahụ esizi onye abatazila obodo ya chụmwaga nkala egwu ndị otu ya akọrọ m kụmụ ihe ọma mbatala obodo anyị ha achọghị sọpọtụ anyị nleemeri anyị nleeme nka anyị nleeme nka na ha akụwa m kụcha akụwa ma chi ga-emezu ha ma ndị ọzọ kụwa kụcha ya sịkpọrọ anyị ga a ga-agbagbu tomorrow. Before that, mmadụ akụ ole nọ n'ime ebe ahụ? Mmadụ akụ mụnwa wuti chi ga-emezu wuti ma ndị sugburu gide anyị ejekwute ebe ahụ. Ịghọtago mmadụ atọgodo ihe n'ebe ahụ mgbe m ji wee bata oke no ọwụzi anọ bete ofu onye wụ onye otu ha wụ onye ohu isi onye onye otu ha. Ịma aha ya? Ma mbọ nkwofi nta yes ma mbọ nkwofi nta aha ya wụ echefuola m ama m aha ebete ọfụrụ m n'uche na so otu aka chi ji wee fozie anyị nọgide ya aka ọ na anyị n'ọkụlọgụ akpọtazi onye Hausa ahụ nke ahụ ndị ahụ bụ mmanụ ha si werezi onye Hausa ahụ join ara anyị gụta anyị mmadụ 8 agụrụ anyị mmadụ 8 o mekwara one boy gwa nọ n'ime ebe ahụ gwa ha si hụ ga-agara ihe akpakara ndị onye mere mmiri na ụmụlọọlụ ebe ahụ achị na mana emekebe agba ya rịpọtụ ha akpọrọ ya dịbọ ya zụkwa na dịbọ ya n'ole monta ndịkwa n'ime ebe ahụ so aka hapụrụ onye nke ahụ bịa pụrụzi anyị mmadụ 8 agbagbo asị weta moto asị eji moto ga ọrụ ka ifu si were meshin bụ anyị tutu ndị nke nọ n'elu nọkwala elu onye na-agwago ụlọ nke alagodo ebe anyị nọ ifu anyị tutu were ihe kechie anyị anya anyị elekwa ayọ chigerekwa anyị ka anyị mere gerekwa anyị ka anyị mere ofu onye n'ime ọrụ ha sị ngwa anyị hụ ndị akụmọchi ekekwana anyị na onye ọbụla onye akụ wee suspect so otu ka o ji wee kwuchasị ga ga-egbu anyị ya ha agbaala afa ya ga-egbu anyị egbu na ya ekwucha ya ebilitechi okwu ekwuru nwunye ha si mgba ha adịghị ya after move ya ala akụ na anyị n'ọkụlọkụ ahụ abịabịa kpọfụta anyị kechicha anyị anya bụrụ anyị move gbaa ihe niile agbagidere
ala agbaru ebe ala agba anyị na-ama ebe ala aga so anyị na-ayọkwa ha lelu meshi na pato sokwe furukwe ndị nke ọgwụgwa even pato na-efezi ọ na-efezi lọdị na ka even ezigbote obiọma na-akpa ya and enweghị ma Mojukwu kọmanda la side nke ahụ ekipụrụ anyị ọkwana ya ga-aga kwa ụmụazị ya ndị nkele ya ejere ochi ga-eweta mbọ 11 shishila nke ọhụrụ ahụ weta agaga weta ha gwọrọ anyị osokwekwara anyị ashizie ka afta o mere side nke agara ya chimbachi agazile side ya pit ha ejugo chekwara anyị ga dị ọra side ebe anyị meteziri ọma immediately achị anyị ti ishili ọhịa ebe a kọrọ ja bụ anyị la-ayọ ha werezi ụtalị si onye ọla jide ome ibe ya ka onye ọla jide ibe ya ala apịa onye nọ na front la apịa ndị nọ na sent onye ọla ala adụ ibe ya anyị ala abazila dị ọhịa tutu anyị bamiziela dị ime ọhịa ha werezie chi anyị dọ na ala onye ọla ndọnachala ala anyị dọnachala ala la-ayọ ayọ ahụ ka nka nọchibika elekwana ihe ụmụazị isii m mụtara dosa ka mgbe 5 days na amafụba anyị ele ihe ha ga-emekwana chaga oge kwa ndị Igbo ha nwazi m kọndishọn ha si m mechie ọnụ hụ Chineke m la-azụ mma onye mmụọ mkpa ha agwụ ha ka nka na-ayọ ha tụkwasị m elu isi ebe ọgbụ mụ dasara wụcha nka ọfa nka nọ m n'aka so chi ga-emezula azụzi aka ya ha si oke chọrọ ịzọfe aka gị ha gba ahụkwa ya n'isi ya datara ụfọdụ ya wụsa m n'aka ha si were m tụkwasịra elu ewerekwa ya sụkwasa m n'elu ndị nke a nọkwa ayọ ndị nke ọzọ nọkwa ayọ onye nke ha ala ayọ ala agba 1 by 1 ala ayọ ala agba 1 by 1 tutu agbaga gbacha mmadụ 8 ahụ ha eweta ose ọjị si nna ekele ndị Chile na otu a na anyị ha amụgo na anyị ha ọsabụ ụbọchị nke ha ọ dịkwa like that ha were ọsọ ọjị machasị ọma ha wụsachi ya koroju egbe ha gasụọ menshi n'ala. Well, dear friends, thank you for watching this video. Remember to subscribe with us, Magnetic Gist TV, for we remain the best. Do your possible best to share this video and let us interact in our comment section. We all love you. Remember, let there be peace in Igbo land. Let there be peace in Biafra land. Let there be peace. Enough is enough of all this buying. Enough is enough. We all love you. Bye.